Biko gwa anyị otu isi fụ Nnamdi Kanu ụnyaahụ nakwa otu ọ dị mgbe ịfụrụ ya. Ihe dị n'afọ na nwere ọrụ ka ọ ga-esi wee dị mkpa ọfọsi no onye abụ onye emere ihe dị iche iche na mba Kenya ka ha jidere ya taa ya afọ dị iche iche melụọ ya arụ o jichara n'ọgwụ ebe afọ maka na tupu ndị obodo a bịakpọrọ ya a ga-echekigharị ya achọpụta na obi ya na sente obi na nwere nsogbu n'obi so maka afọ tara ebe ahụ na ihe ndị ọzọ ibi na aka handcuff akụlị n'aka mere ya n'aka so ebe a na-etiriti ego onye ara eme ọfụma so mana ha amacha ihe niile afọ ha amacha ihe niile anọ ha amacha onye ọbụla ihe na-adụ nkata akpalakpa ọ ka akpalakpa ejisi ekwe so emesịrị ya onye ndị na ndị obodo akpọrụzi ya natawa so imam si na rod ọ na-edi ka ene ya anya ya ka eji ekwu maka dọkịta ndị oyibo ya dị ya anya eme ya anya dị amalụ ka esi dị ọgwụ a ga-enye ana emekwu nito ọ ga-emekwu m ka ya na-abịa eje nene ya obi isi ndị ọzọ ihe na ihe anyị na-achọ egwu n'ikpe kịta ka onye ikpe nye m ntụziaka ka eme mata na-esi mana ọkọọlụ gị ije ya na ndị a n'otu ha si wolu jide nwuo ya ha jiri n'ọdụ ụgbọelu na ha ji n'ọdụ ụgbọelu ụdị ebe dị ka ebe a na ụdị ebe dị very terrible ebe dị njọ zibe ya ife etiri ife melụrụ ya arụ anọ ebe ahụ ụbọchị asatọ ka ọ nọ n'ime ebe edebere ya wee na-ata ya afọ. Ọ bụ transit ka ọ nọ mgbe ihe a mee? O jere nzukọ na Kenya o mechago nzukọ na-anasị ebe o si bịa bụ UK ihe a bụ ndị agwala okwu na onye a na-abịa na onye a na-amasị nwude oemen ọ bụrụ nke oemen mana ịma mba Kenya na-agọsi ike si na aka ha adịghị na ya mba Kenya na-agọ si na aka ha adịghị na ya na ha amaghadị maka ya mba Kenya na-ezu enyere onweghị nsogbu na anyị nwụrịtago ha sef oge na-abịa achọrọ m ikwu okwu maka oge na-abịa oge anyị gosi mba ụwa vidiyo ife na ha mere n'ebe ahụ na ka anyị ji ya so I was watching nketa na-ezugara when we get to the bridge we'll cross it anyị ji ife onyonyo gosiri ife na ha mere ebe ahụ na etu si nwụdị n'ọdụ ụgbọelu ha wee kpụrụ ya wetara ya afọ anyị ji so hapụ nke ahụ a na-agba ọsọ mmiri n'oge mmiri zobara mmiri anyị emecha kpọpụta ha n'ebe anyị kpọpụta ha n'ụlọ ikpe anyị gosi ndị mba ụwa ihe ha mere n'ọdụ ụgbọelu. Kedu olileanya ị nwere na ịpụta na mpụta ụlọikpe a na nke a ga-eme na ụbọchị 26 nke ọnwa a? Anyị nọbụrụ n'ikpe ịmago na ikpe a ikpe bere kamgbe 2015 so ekpere ka ikpe a gọọmenti achọrọ ibido kesi ndị obodo a chọrọ ibido ibido mego kebe ikpe ọ chọrọ ịkpọta ndị ọzọ gbara ha akaebe so n'ọyọs ede ata ya afọ na ife ndị ọzọ emechaa enye kọtụ wee sị ya ngwa ejisi ụlọ na-abịazi isi ụlọ ha abịa ka ọ na-abịazi ikpe ife meziri ebe a ha aka onye ọbụla ma maka ya ewee ndị amị na ndị otu ewee ji gbawu elu ebe agbawucha ndị mmadụ anyị dị nkwadobe maka ikpe ahụ ndị ọkaikpe dị nkwadobe anyị kwadochago so nọ mgbe anyị luo na ụlọ ikpe amarị ha akwarụ ka ha si gbara ya anyị bido ikpe nye anyị ikpe ka obi ya. Achọrọ m ịjụ ị na-ene anya na enwere ike dịka otu anyị na-akọwa na emerụsịrị ahụ na ọbụkwa na nwekwa nsogbu n'obu ị na-ele anya na ndị ụlọikpe nwere ike inye ohere ka ọ jekwuo dọkịta maka ihe mere ya? Akwụkwọ nke ife dọkịta anyị etinye mata ma echi maka anyị ejekwa ndị ọkaiwu na ka o si wee nọrọ maka anyị ejegofe ya so anyị ntụziaka ka dọkịta ebe jefe ya nke anyị eme anyị ejebe ka oge anyị bido ome nke anyị eme mata ma echi so ka dọkịta ejefe ya maka ọkwara onye dị ndụ ka a na-akpa ikpe onye adọrọ ụlọ onwe ihe mere na aka ọzọ ka anyị na-akọ so anyị akọwala onye ọkaiwu ka anyị si ga akọwachala ya gwa ya anya ntụziaka ka dọkịta ebiafe ya nee ya anya ogbere eje ụlọ ọgwụ na ọnya ihe dị mkpa kịta anyị emeta mata ma echi. Ịma isi na enyetere ya ahụ wee chọpụta na o nwee nsogbu n'obu so achọrọ m kedu onye mere nyocha ahụ a? Etifọ ndị obodo akpọrọ ya n'ebe ahụ na ha agbaji ụlọ ọgwụ ebe ahụ na ewechọpụta na mere nsogbu n'obodo ha. Oke na Kenya ka emere nyocha ahụ? Kenya ka enwere nyocha ahụ. Ya nwa gwaziri gị nke a mgbe ị fụrụ ya? Na ọ maka ndị ala na-ekwu na ọ bụrụ na enwere ihe na ha mụrụ nọ na be ha n'ọrụ be ha ka a nọ nwute so ha dobetere abalị hospital ebe ọ bụjere wee cheki ya arụ